ọ bụrụ na ịbụ nwa afọ Igbo biko gee ntị ọfụma maka na ndị be anyị sị na awa adịghị agba ọsọ ife n'efu na mmiri dị ire eju dọrọ nwa nkịta na agbara ha gachaa ngene emesie kuru nwa ngere nwa na ọ tara amụ ebini na o ji ibi ụgwọ. Ịnọgote jụọ onwe gị ajụjụ a, kedu ihe kpatara na ife ọma a na-adịghị adị emekarịcha na ndụ m maọbụ na ndụ ezinụlọ m nwa? Ọ bụ na ọkpụ isi amaghị akpụ ka ọ na-agụba jụrụ adịghị nkọ. Kedu ebe mmiri nọ wee bịa obi ụgbọgụrụ? Nwanne m bịara m nso. Ikekwe dịka mmadụ ịgba na mbọ niile ị ga-agba n'elu ụwa iji mee gịnị? Iji wee fụ na aṅụrị ezinụlọ zuru oke dịka nna dịka nne maọbụ dịka nwata amụta na ngwuru ahụ. Ikekwe ifele n'elu feda na ana jee ebe dị iche iche ihe na n'ebe a na-ebe ije na ntị dị iche iche jee n'ụlọ ekpere dị iche iche gwuo ọgwụ dị iche iche chụọ aja dị iche iche still yet otu abụ n'ezi iwe na-ajụ na nke m apụrụ iche. Nwanne m bịa maka na oge ọ na-esi ike ka ọ na-ebi. Ị jụọla m ajụjụ a na ngwuru gị ka ndị gbuo tọrọ ntana na ngwuru a si wee dobe ya? Ị jụọla m ajụjụ na ngwuru gị na o nwere nwaada emegidere maọbụ nwaada elele ele maọbụ nwaada egburu egbu? Ị jụọla m ajụjụ na ngwuru gị o nwere ozu ọkpọọ emere abandon? Ị jụọla m ajụjụ na ngwuru gị na o nwere nkwa ndị gboo biri na ngwuru ahụ kwere na-arụ nsị maọbụ na okwu mmụọ dị iche iche nke ha emejupụta ha? Ngwa ka ndụ oge anya dịka mmadụ mara amalụ na ihe mmụọ ji agba mmadụ ụta bụ aka ohori na amoosu. Iji wee kọrọ gị okwu a, enwere ike ụnụ adị mmadụ isii nne mụtara na ngwuru a na-etonite. Ikekwo ị ga-adị mma iyi oyi mana ịma ndị mma ịnụ anụ. Ọ bụrụ nwoke onye gị na ya gbakọcharụ mbọ ọrụ oge eji eri akpapụ gị n'akụkụ ịta na afụfụ dị iche iche rụọ ọrụ dị iche iche iji wee bụ na ngwuru gị na aṅụrị ezinụlọ zuru oke. Nwanne m, ihe ndị a ị ga-eme na ihe ndị a ị ga-ajụ ga-eme gịnị? Jee chekwaba unu ma buelu unu ma merielu unu ya bụ aha m chọrọ ikwu. Nke mbụ, mee ihe ị kwesịrị ime dịka nwoke. Ọ bụghị ihe niile ka a na-ekpe n'ekpere, ọ bụghị ihe niile ka a na-agwọta n'ọgwụ. Mara ama na m kwuru sị na ọ tara amụ ebini na o ji ibi ụgwọ na ihe okenye tụkwa na wee fụ gị bụ nwata irigo enu akpara ọjị ịma mfụ ya bụ ihe. Were na ụkwụ wee chọọ ihe dara na mmiri maka na ihe m ji ekwu ya ekwu bụ na anaghị ama ebe ije na onye ije ji ejedebe. Nwanne m nwoke, ezinụlọ ọbụla ịfụrụ na-emebe tata n'ala Igbo, nwanne m, ha ejina nwayọọ mee gịnị? Kpochaa ngwuru ha, setụrụa ugwu ọbụla eji na mmụọ. Agwara m unu sị nụ na ugwu ọbụla eji na mmụọ ọ bụ ndị dị ndụ na-akwụnyabụ ihe. Mmụọ na dị rii ọtụtụ ihe na-eme n'ọtụtụ ngwuru na ọtụtụ ezinụlọ. O nwere ndị ọ ga-abụ na ịbịa na ngwuru ha tata, nwanne m, agwa gị ka ngwuru ha dị n'oge gboo. Ikekwe ọ bụrụ na ngwuru eji ama atụ, ngwuru eji eme ọnụ, mana a gwara gị sị gị na ọ bụrụ na achọọ dike na ngwuru afọ dike ezinụlọ abụọ ọchịchị. A gwara gị sị gị na ndị gboo kere ike dị egwu, ụfọdụ narị ike dị egwu, ụfọdụ mekpara ọtụtụ ndị mmadụ, ụfọdụ tiri ọtụtụ ezinụlọ n'ihe anya mmiri. Tata ezinụlọ ahụ nọ na mkpakwuru. Nwanne m, were anya na agbata obi gị ka ịgwa m ihe ịfụrụ. Ọ gwụsịa ka ọ ha n'onu maka ndị be anyị sị ezie m ozizi ọgaranya aga m ezie, mana asị m gba ajụ bute ya aga m ajụ. Nwanne m nwoke, ka ị na-egere m ntị, were aka nri tụọ ozi a, were aka ekpe tụọ ozi a, tụọ ya na ngwuru gị, tụọ ya na vileji gị, tụọ ya na any platform ị nọ, ka ụmụnna anyị wee gere ozi danda. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Cheta na ndị be anyị sị na ọ bụ na ọnwụ
egburu ji eji wee chụọ aja emesịa ọ ga-epu ome. Nwanne m na-anya na ngwuru gị mgbe ihe m kwuru ọ ga-agazi. Ndewo.